Kenemu na abonanze na-ekwu na enwere ife anyị fọrọ na afọ nke ikpeazụ nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi na ọ rụrụ ebe a na-edebe ndị isi kwokapụ a na-enyekwufa ọgwụ n'efu na ada akwụ ụgwọ afọrọ nya bụ ife onyonyo fụkwasị ahụ na ọ rụrụ ebe a ezigbo ife ka ọ bụ asị m ya na nke o mere na nke a banyere maka na ife nọ na ya bụ onye mee nke dị mma anyị egbuchagharị ya maka na e nwere ọtụtụ ndị ala na-akpagharị n'ụzọ nwee ndị nke ekedo ofu ebe oke na ọlụ gị na-abịa ịma na ọ nwee ka onye ịma na-apụ ala ịgboji ya n'oge enwekwana onye ịma na-apụ ala n'ụlọ ma apụ ala n'ụlọ ndị befe nwere gaghị eju wee kpọji ụlọ ewee tụọ ya ịga n'ụlọ isi jee ozi ka ndị befe ma na-enweghị ebe a na-agwọ ndị dị otu a ada akwụkwọ ụgwọ ị na-aghọta onye nụ ya ka ala ibi ya maka ife anyị emenwu bụ ife anyị emenwu na-aghọta ya bụ ife bụ ezigbo ife ka ọ bụ nwekwa ndị nke baka na-ebido ọfụ ga-abụrụ enwe ka isi wee kwụọ ya ọ dị ka ọ na-apụ zapụ isi chekwa ozi onye ejebe ebe a maka na mgbochi ọya ka ọgwụgwụ ya ịya ama na ife ọbụla bụ ọya a na-aya aya na nke ọbụla mmadụ bido wee marụ n'oge ọ na-aka mma karịa mgbe ori mabiri onye afọ isi nwee ore wee sị ka nkelekwa nwanne anyị nwoke Ebuka Obi ọ gbanịrị ya nwee ichepụta dị ya echepụta ọwa bụrụ adọrọ fecha ma mekwa anya ya wee na-asị ya na ọ gbanịrị ọ ife dị mma ka a na-ekpere maka ịbịa na ana bekee ụdị ife dị otu a jụrụ eju enwekwazi ya na be anyị ezigbo ife ka ọ bụ ifu ezigbo ife mmadụ mee ma gị na onye ekwere n'ofu ife ma gị na onye ekwere n'ofu ife ezigbo ife bụ ezigbo ife gbasara ebe a na-agwọ ndị ala enwere ndị edebere ebe afọ iche enwere ife ikwenyere na ya ka ife afọ gbuchido gị n'ime apụ ala echi ma enwe ka isi wemeta ife mmadụ ji apụ ala ụfọdụ tiri ife n'isi ala agbafa ụfọdụ chegidere eche isi ekopụfa ị na-aghọta otu enwegoro ife dị ebe otu a oke na ọrụ gịzi bụ ike na onye mere ya onye fụsị nọ n'ọnọdụ dị otu a igwe ya na-enweghị ebe a ga-agwafa n'efu maka na mụ ekwetara na nke a ga-aka mma karịa nke ndị mmụọ na-achị obodo ga-eme ọfasị na fanwegodiri ife dị otu a maka na enwere ifefa na-adịghị enwebe isi ị na-aghọta nwe werukwa ore a wee sị ka nkene nwanne anyị nwoke Ebuka Obi wee sị ya na ọ gbanịrị na nka ya daalụ ọgwụ ka ọ la m n'ọnụ onye nwezi ya nke ọ ga-etinye otinye mana ayụyo m chọrọ ihe onye ọbụla onye abịa n'ebe abịa kofusiba akụkọ maka na ife a bụ ezigbo ife mee ọ bụ na ọ nwere nwanne gị na-ayị ara ma na ọ nwere onye ịma na-ayị ara ọ ga-abụrụ gị fecha mana ọ bụrụ na onwetugo onye ịma na-ayị ara ma na ọ nwere onye ịma ve nwere ego a ga-eji wee jee ebe a na-agwafa ka ya ma na ife dị otu a bụ oge ife ka ọ bụ ma ọ n'inyetụ na mmadụ ego ka ọ gbọrọ nwanne ya wee jee mee ife dị otu a ebe ọ ga-eji wee ghọta maka na ndị be anyị na-abụ ife na-emetụtara ofe eme ife afọ a na-afịa ka ọ nwere ife ya akwụsị ife ife ma na ife ọ bụla emefu criticize unu nke dị mma kwuo agbazesi n'okwu adịrị ebe anyị anọkwue nghọtago waja eziokwu bụ ndụ waja ọnọzukwu n'obodo a we practice humanity. Ejiko moment of truth omego video because I've gone comment here but if you not necessary no you make video omego video I will go and check after this man omego video. I need more of your voices, all of you, all of you no go geshi, all of you. I need all of your voices. I need to hear all of your voices because no hey Mathias this una fugi ife kante ko abakuta na nte n'ọnụ nte mechi ọnụ ife kante abakuta na nte n'ọnụ ife agbara nze kwuru ebe abalị ife agbara nze kwuru ebe a ji wee baa na Mathias yeso na first set of victims aya akpoje na gray area because of a true ndị ahụ adụghị aka ha nkọ so that is why injuwe
decide ya na ị da-akọ ọnụ Facebook adron because a lot of them ahụ adrofa. A lot of them ahụ adrofa, and if only you make a child file, you picture ha na comment section. Manu anyhow we will iji wee locate mufa. They abundant ha bundle that down to that psychiatrist. Or can be professors that psychiatrist hospital. Don't agree. What I go. So we are waiting for more of them. Abalanze has spoken, a quiet number of them. Massimo, Sophia, a quiet number of them. Iwatago has come out to commend Evangelist Ebuka Obi for what he has done. But unfortunately, mefa kamishilono and the nyakana bayo umuge pulidio. Because every morning, afternoon, night, on any purely na Zion prayer movement. The page Evangelist Ebuka Obi Sara on any purely even if no emana namo a lover of Zion. Even if no I have only one I do updated the fear, the mother. If people are for only be more active in those pages. Amolon na malon tights nanya keji spaghetti matches yononte. Sincere eberebe jiwebu few days ago. So when you get una you this operation speak up and gossip about Evangelist Ebuka Obi. Make a good gossip for the first time. For the first time. Good news to the for the first time. For the first time. Mathias na ha agbagharị agba achara. Echekwa nnọọ ka abịa ebe ahụ ụbọchị ya ka m nwere aka nne eru ma ebe ọ ya nọ. Ka m nwere aka nye na ndị otu ọsọkwa ụnụ bụ 100 bịa anyị nwere enough capacity ebe ụnụ ya nọ. Ịghọtago? Share this video. We are still looking out for more of you to speak up because we want to hear your voices. Anyị chọrọ ịmakwa ife Ebuka Obi mere ụnụ n'ọgba. Ndị arụ na-ekwe eme. Ife agba n'aka eji enwe na-anọzi obi karịrị mmadụ. God of Zion Ministry is a God of wonders. God of Zion Ministry is a God of wonders. And God I now worship is a true and miracle working God. Have you seen what that God has brought down to us here in Agri? Have you seen? Is it not still in the name of that God that thing came to be there? Is it not in the name of that God? At the mention of that name, the psychiatric hospital, Donagule, at the mention of that, the name of that God, old people's home, Dodia, rehabilitation center, Dodia, at the mention of that God, the name of that God, Mother's baby's home, Namburishi, at the mention of that name, Ngobala, Mafia, turn into a mega city overnight. What God indeed cannot do does not exist. Or when a God will Jepu, Mafia Doka, Ngobala, turn into a mini city at the mention of his name, or because of him, can people when they locate that place. What is it again you think that God cannot do? We are still waiting to hear more from them. Let them speak up because we want to hear their voices. How will I bamboo if Ebuka Obi this time? Bro say that bath and then that bath. Can father will be joining? Bando wakete if Ebuka Obi. People are anxious to hear something. You won't tell them because you know. And I will be here now. Share this video.